ka anyị were ọmụmaatụ ndị a mechizie nkeji okwu. Ndị a bụ mkpụrụ okwu ndị nwere site na nkeji okwu 6 wee gbagobe. Ebe a medebere bụ nkeji okwu 10. Ya bụ, lee ha, nke a bụ nke m dere m, nke m dere m. O nwere nkeji okwu 6. Eleke ntị ọba, eleke ntị ọba, eleke ntị ọba n'ebe nkejiri ebe. Eleke ntị ọba nwere nkeji okwu 7. O ji ụkwụ eje Aba, o ji ụkwụ eje Aba. Ebe nkejiri ebe a 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. O nwere nkeji okwu 8. Ori nga ọ hụrụ ọkụ, ori nga ọ hụrụ ọkụ, ori nga ọ hụrụ ọkụ nwere nkeji okwu 9. Ama ama amacha amacha, ama ama amacha amacha, ama amacha amacha nwere nkeji okwu 10. N'ebe nkejiri ebe a, ama ama amacha amacha nwere nkeji okwu 10. Ngwazi ya emezi ekejizi mkpụrụ okwu nke a. Ka ọ sọrọ Chukwu, ka ọ sọrọ Chukwu, ka ihe ekejizie depụta nkeji okwu ole o nwere, ka anyị mara ma anyị na-esonyekwa.